Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Tata wee ke asị m ka Chieke tata ketara anyị ihe ọma, ketara anyị udo na agamnihu, ketara anyị ihe anyị ga-eri kepụ nke ga-eri anyị. Anyị si ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na ha so zụtara anyị ihe ọma tata wee ke tụpụrụ anyị ọnwụ ike. Anyị si ọghara egbu anyị gbuo onwe ya. Onye ọbụla si na ya ma mpụta ihe na onye ha ya pụta ihe. Onye ọbụla si n'isi anyị wa n'aja ya were isi ya wee bụrụ aja. Anyị si na anyị ga-apụtarịrị ihe, anyị ga-ede ude, anyị ga-adị ka ibe. N'ụtọ anyị kwuru ya tata wee ke ka ọ ya dịrị anyị n'izu a, dịkwara anyị n'orie, dịkwara anyị n'afọ, dịkwara anyị na nkwọ, n'afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị nwaada Agbarọma ụzọ mmiri. Akwụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ana m ekwu ya si na usoro ndị mbụ na ndị egede. Ndị fere Chukwu okike abịa ma na mbụ ọ usoro ha ji wee bie ndụ wee mee gịnị wee ka nka. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee dị ndụ wee chaa isi awọ. Ọ bụrụ nke anyị na-eme kịta, onye bịa ọgbaba anụ ụka ọ na-eme nsọ ana, onye ahụ mechie nsọ ana ọ na-eri oriri nsọ, na-ayọ fada na-ayọ fada mgbaalụ, ebe ịmakwa na fada nwere the ability to forgive you. Ya bụ ụmụ Igbo ka anyị na-achịta n'azụ n'ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Na-atụfu nnukwu oge, isiokwu nji maka ya wee bịa tata wee ke bụ ịkọwa ihe nwere ike ibutara mmadụ mmụọ ndị akara ohere. Mmụọ ndị akara ohere, ajọ mmụọ, mmụọ mkpasa. A lot of people a na-aghọta ihe na-eme na ndụ ha. A lot of people ndụ ha aghasa na they don't even know n'obi ha na ha marọ. Akụzibuo na m ihe gbasara ndị akara ohere, mana ihe chọrọ ịkụzi tata, mbọsị nkụziri ndị akara ohere, akụziri ihe bụ ndị akara ohere, akọwara m ha. Mana tata ihe chọrọ ịkụzi bụ ihe nwere ike ime gịnị ibutara mmadụ mmụọ ndị akara ohere. Ihe nwere ike ime na mmadụ ya pụta wee na-eme gịnị na-abatụlụ iti ndị akara ohere. Ndị ụka kpọrọ ha evil spirit. General Igbo language kpọrọ ha ndị ajọ mmụọ. Ajọ mmụọ. Nke mbụ, ihe nwere ike ibutara mmadụ mmụọ ndị akara ohere. Enwere akara ohere na-esi n'agwụ. Enwere akara ohere na-esi n'alụ mmadụ metalụ. O nwere akara ohere si n'agwụ, nwee akara ohere si n'alụ. Na mbụ, na nkọwa akara ohere si n'agwụ, anyị matara agwụ dịka gift of the Holy Spirit, ka ndị oyibo na ndị ụka ọbịa si were kpọọ ya. Ha kpọrọ ya onyinye nke mmụọ nsọ na ntụgharị ya n'Igbo, onyinye amara. Akọwara m mbọsị nkọwara ihe gbasara agwụ, ekwu m na enwe ndị nwere agwụ ọmụmụ, nwa agwụ ahịa, nwa agwụ nka na ụzụ, nwa agwụ amụma, nwa agwụ nkụzi, nakwazi ọtụtụ agwụ dị iche iche. Enwere ndị nwere agwụ ịgwọ ọya. Nke a nji akụzi kịta na m na-akụzi ihe na-aghọta ya bụ agwụ nkụzi. Nke a na-akụzi gị n'ụtụtụ a, o nwere echeburu m ya echedere m ya n'akwụkwọ, apụta m nnọọ ọbịa m n'obi. Ọnya bụ agwụ a na-ekwu okwu ya, agwụ nkụzi, ka nke m ji akụziri gị kịta ihe ọ bụ. Ọ bụrụ na mmadụ nwa agwụ adozi discover na o nwere agwụ wee mee gịnị, chukwu mmụọ ndị a niile ya na ya so nyere ya these different gifts. Ọ ya na-afịa onye ahụ arụ, maka na that agwụ onye ahụ eme gịnị, ọya duto na agwụ ya ahụ ama nkwudochara ya, maka gịnị
na o mebe the right thing o kwesịrị ime ka o nwee ike mee gịnị chụkwa agwụ ya. Ihe ọ ga-emezi bụ ndị ajọ mmụọ. Ịma na ajọ mmụọ ebe ajọ mmụọ na-eje bụ ebe ọ fụ na ifede. Onye amụsụ na-ata bụ onye amụsụ fụ na o nwere star. Onye amụsụ fụ na ihe ọma na-abịa n'ụzọ ya ka ọ na-ata ma ọ tanwu onye anwa nọ. Ọ bụrụ mmadụ niile ka amụsụ ya atanwu. O nwere ndị amụsụ na-abụ afọ a na-agba ọsọ. Ụta nwa ka ọ dị ndị akara oghere. Ndị akara oghere bụ ndị ajọ mmụọ a na-erugharị, a na-achọ ndị nwetara onyinye amara dị iche iche. A na-achọ ndị nwere onyinye amara dị iche iche. Eme gịnị? They will start attacking that person to see na onye a mere gịnị, na onye a ga-adịcha ndụ. Onye ahụ ama mme gịnị, ama use that gift ahụ o nwere to help humanity or to save himself or herself. Onye abụ akara oghere na-esita n'agwụ. Maka na enwere ike inwe agwụ, ị mara ihe ha bụ ụgwụ, ị chọrọ ịchụkwa agwụ gị. Ndị akara oghere afụga agwụ ị nwere, for that if they leave you are going to go far. Ihe a bụ mmụọ spirits. What they will do gịnị? They will attack you. Enwere ka agbanyelu gị nwaanyị, enwere ka agbanyelu gị aṅụrụma, enwere ka agbanyelu gị ihe ọjọọ dị iche iche, so that they will divert your attention from that real gift ahụ ị nwere. Mmụọ akara oghere na-enye gị nsogbu. Ọ dị mkpa na ihe ejisi ike mee gịnị? Kee ha. Ọ bụ na akara oghere si n'agwụ, ike ha mee gịnị? Chụkwa agwụ gị. Ọ dị mkpa. Ọzọ dị ka ibi ya bụ akara oghere si n'alụ mmadụ mere. Arụ mmadụ mere. Na mbụ mbọsị nkụzi ihe gbasara alụ, o nwere ọtụtụ ihe nlụtụgasịrị aka. Few nlụtụgasịrị aka. Ntị nọọ ihe ọ ga-abụ mmadụ na-eme, ọ bụrụ alụ n'ọdịnala Igbo. Ana Igbo sọrọ ya nsọ. Chukwu okike abịa ma sọrọ ya nsọ. Ndị mmiri sọrọ ya nsọ. Ndị anyanwụ na-agbara sọrọ ha nsọ. Ndị iku sọrọ ha nsọ. Ndị mbụ na ndị egede sọrọ ya nsọ. Arụ ka nsi wee kọwaa, o nwere so many things mention dịka mmadụ idina nwunye mmadụ na-alụ n'ọdịnala Igbo. Nwaanyị mmadụ rụrụ dose na bịa, ịhapụ ụmụ agbọghọ si na nke mmadụ rụrụ dose n'ụlọ ya ka gị mma. Alụ ka ị na-eme, ma gị nwa na-eme ya, ma nwaanyị gị na ya na-eme ya, unu nche niile na-eme alụ. Mmadụ igbu mmadụ, ọ arụ ka ọ bụ. Mmadụ ịnapụ mmadụ ihe ya n'ike, ịgwọọla onye ahụ si wee narị ya di ya, ịgwọọla onye ahụ si wee narị ya nwunye ya, ịgwọọla onye ahụ si wee napụ ya nwa ya, gbupụọ nwa ya, ịgwọọla onye ahụ si wee napụ ya ana ya, ma ọ wee napụ ya biznes na ọ na-eme. Ọ alụ n'ọdịnala Igbo. Ekwukwara m ọtụtụ ihe dịka mmadụ ịlalụ nwanne ya, nwoke idina nwanne ya, ma nwaanyị idina nwanne ya, ma nwoke idina opposite sex ya, ma nwaanyị idina opposite sex ya. O socha n'ihe m metụrụ aka mbọsị nkụziri ihe gbasara arụ, nọọ alụ n'ọdịnala Igbo. Nakwazi nwoke isi n'ike esi wee dina nwaanyị, alụ ka ọ bụ. Ma nwoke ite nwaanyị afọ ime, ma yi sọpọtụ mmadụ ka o jee tọọ nwaanyị afọ ime either by words or finance, na-alụ ka ọ bụ na ọdịnala Igbo. Ihe arasị na aka ya adịrị ya na imebe mmadụ, mana ego gị bara ya. Ekwuchara m ihe ndị a. All these things ị na-afụ negative energy ọ na-ebutalụ mmadụ, na-epunu door for mmụọ akara oghere, evil spirit. That negative energy, ndị ajọ mmụọ, evil spirit. Once you do those things, it will open doors for evil spirit to attack you, to start destroying you the more. Mala amalu na onye ọbụla nwala anwa wee mee any of these things ekwuru okwu ya, ọkwa ifuru mmadụ dosa gị poison n'aja ana, ịmacha ya, you will die. Maka na already ana is against you, enu is against you. Alụ ndị a na-akọ nwere ike ime gịnị? Ibutara mmadụ ndị akara oghere a na-aghasalụ gị ihe, ajọ mmụọ na-aghasalụ gị. They will be surrounding you. They will not allow good things to come your way. Mmụọ ndị akara oghere ndị abịa gba gị okirikiri. Onwe any good thing na-abịa n'ụzọ gị, pam, they cut it. Onwe any good thing na-abịa n'ụzọ gị, pam, they cut it. Ọ dị mkpa n'ihi amara onwe gị, mmalụ ma gị na ezigbo mmụọ aka so, kwa ajọ mmụọ ka gị na ya na-ehi, kwa ajọ mmụọ ka gị na ya na-erikọ, ka ebe ahụ na-eji ntabi ajọ mmụọ so ga-aga ebe ahụ. Maka na onye ọbụla na-aga n'ụwa nwere mmụọ ya na ya so. E nwere ajọ mmụọ, nwee ezigbo mmụọ. Otu esi enwe black witch and white witch, yes. E nwere ajọ mmụọ, nwee ezigbo mmụọ. Ọ bụ na ha solu gị, ndị ajọ mmụọ wee solu gị ebe anyị na-eji interview,
elute ebe ahụ kpa aghasị ihe niile ị bịara ime. Mana ọ bụrụ na iwada those bad energies, those evil spirits out from your life, from your body and from yourself and spirit, gị na ezigbo mmụọ soro ịgagode ni job interview or whatever, mmụọ ahụ bụ ihe ga na-eme gịnị na convince ndị a ị gara na nke ha, give this person job, give this person job, do this for this person, do that for this person. Mana ọ bụrụ na gị na ajọ mmụọ so already ọ na-eji me give accuse olu ebe ahụ ọ metụ ihe niile ọ mess ya gị up spiritually. The funny thing is that you might not see it. Imanfu ya ịpụta ị na-asị ọ dị ka ụwa nke ma dị iche, ijugokwa onwe gị what could be the cause of this problem. O nwere ike ịbụ mmadụ ka o nwere ike ịbụ mmụọ. Mmụọ na-eme m ihe a as a result of ihe m melụ ka mmụọ ji eme m ihe a, ka ọ na-amahụ na m kwesịrị ịchụkwa mmụọ. Ọ dị mkpa, ọ dị very very important. Sekwana ka m onye nke gị Nwaada Agbaroma Ụzọmmiri, ọkwa onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na mbụ na anyị na-agba afa na-agbasa afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche na-enyere ụmụ Igbo aka ịma eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ, bụrụ ụzọ eziokwu. Ọ bụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị nkụziri tata, onye ndị na-akụzi na mbụ, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, ma ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ọlụ gị ọlụ mmụọ, biko echezakwana dere m meseji na my WhatsApp number na 070-373-11663. Ọ bụrụ na tata bụ izie gị isonyere anyị na our teaching, ndewo. Echefukwana ime gịnị binyere anyị aka. Ndewonu.